Anye loveze de na wane. Bandeze ezugum. Oye bandeze ezugum. Ndeze na gane mego kovaruliye. Bandeze ezugum. Please, they are not. Don't worry. Officially, I happen to be one of them. So, I don't make any gentlemen of the press here present, especially the cameraman. Anyway, if you need the video and the camera, I'm a second way in a video. One video. If one on the camera, I'm wearing it for a camera. In the next few minutes, I got a chop in Zagan. I want to get it ready. Go up now. Come on, leave it in fact. Go not be ready. Go up now. Come on, look. Go see a man. In Zagan, I want to get the gentleman of the Jane. Was about you. When we see Apple. And then a more other work. On a more can you have Jesus? Hey, I can have my walking my wife. Victor, whatever I do, brother said, Kamalon Dio, Abonituno, Munawe Tiabu. I can another time, Diobia, Omunai, my walking my wife. Oh, well, ever time I not go to Papa. Will step PA, I am on your problem number 99%. Of even in the Never and I'm plastic. Mana always and from my well free Chialusalog. Can on Abata, Chialusalog, no, never cheer. Never cheer well, Robodo. Oga Delema. Can walk out later at the age of something nearly 8, any corner of 40 years. Chialusalog. Robodo, no. However, I say no. I from Batagi. Oh, you know about the tears of the men watching the road. The tears of the men who watching the road. Oh, you know about the ice and no. Nita Gemi, Magagaru, the Malaba, no, I can know. You want to Janya, you want to come to Monty, you want to call him normal. Oh, you're not going to be about Tata. You will go on out of the company. Tata, no Bacasiaro, when a police will go their money. Oh, in Olana, you take a turn, almost in Papa Zono. You reach on eating. Oh, no, sure. Adájọ́ bọ́ọ̀lù ní ilẹ̀ ọ̀dọ̀ òbí ẹ̀ka ẹ̀ nọ. Ìwé owó tó bọ́ tukuru ní ìgbà gbóná ìwọ́n náà wọ́n bá lọ́wọ́ ọ̀dọ̀ nìyẹn.
Igbo Nkume ụmụnne nke onye Igbo Nkume ka onye Igbo Nkume onye nkume ọnyịrị onyi o nwere ibe a na-akpọ nkume ọnyịrị onyi mma ka ị nwere mmiri na-agbasa na nkume ọ nara agbanye agbanye nkume abịa nara atụ akịka tụọ onye onye ọ na-esoro nwa ọ nọrọ n'ọbịa na-ata nri ma ndị na-amụ nwa na-amụ nwa dịka nsi ebe ụlọ ugboro ka atọ mana nke biko ọ nọ na-agwa ndị nọ na kanopi dị ebe a ọ nnukwu ọbụla emere ebe a biko onye ọbụla nọ na kanopi apụta kanopi adị na mgbago ga-abacha maka na onye gaji n'obi ọ ga-adị ka ọ ya adị na ofe obodo anyị na-asịrị nnọọ ụmụ ndị ụbọchị ụgbọ atọ anyị maara amarị nnọọ nne ebe ahụkwe anyị na-ekele ụlọ ọya adịrị ụlọ mma nnọọ nọrọ nne arụkwe nwa na arụkwe tupu arụkwe trịpụ arụkwe tụọ nnọọ nọrọ nne nnọọ ezi akụ nnọọ nọrọ nne nnọọ obi obodo abatago onye ekene okerego onye ife akụ kene oke mmiri kene mfe amarụ ọkụmbere kenekwe ego ihu adakọwachi serori n'ike ereji owu ọzọ ọbata ụra adị mma ya na nwanne nwoke oke precision oil na-enye ebe emeche nke dịrị ya nke n'ugbo obodo dịka ụmụrụ ya ime anyị na-asịbụ nnọọ
Thank you.
They are going there providing us money. Go and just immediately I just Mama,
Ide wonne ho. Muna biyo. Muna wada ro annamu muna ro ko tala ro. Iwa ne mo iwa dile ho. Mana kari ba ma to ko ni ta to. Iwa ro ba to kari ba ro to ki muna annamu. Tangal ba wa ba ko. Ona na adeliwa. Tangal ba wa ba ko. Ona na adeliwa. Tangal ba wa ko. Aba tangal ba wa ko. Ana mo. Iwa mara ni ba adeliwa. Iwa ọ̀nà ni ìbò àdúrà ọ̀yá tí àlọ́dọ̀ ìgbàgbúrí lọ́jẹ̀ mú wa. Ìgbọ̀nà mọ́ọ́nà àtọ́rọ̀nà ọ̀jọ́nà jùlọ. Ìmọ̀nà ọ̀sọ̀kúnlọ̀ lẹ́jọ́kùnrin àwọn ọ̀sánlẹ̀ àwọn rẹ̀. A máa kí jẹ́ mẹ́rin ìjọba wọn ni a. Ìlànà àtọ́ ìwọ̀ bí wọ́n ní nígbà wọn bá kílọ̀ ìbọn ọlọ́bọ̀ ìbílẹ̀ ìrìn lẹ́yìn náà kú ẹ́ wọ́n náà ti rí wọ́n wọ̀rọ̀ ànàmọ́ àti ní ìwọ ọgbọ́n ní ìwọ ọgbọ́n òdòdó yìí lẹ́kù ìmọ̀ràn ẹjọ́ ní ìbẹ̀rẹ̀ ẹjọ́ ní ìbẹ̀rẹ̀ àbẹ́kọ́ kẹlẹ́wọ̀n yóò rú ní ìwọ ọ̀nà ìwọ máa ní bọ̀ ní ìbẹ̀rẹ̀ ìtìkọ̀nù tí ní wọ́n wọ̀rọ̀ fún ọkẹ̀ mọ́mọ́ kàkídáwájú ẹtí náà ọlọ́ọ̀dẹ̀gbọ̀ àbá
asatọ ka ndị Enugu na-akpụ ya ya ili ji ọfụ ebe izu gara abụọ gara aga Serene Highness Prince Chukwudi Agwụna ya na Nkwọ ebe abịa anyị wee kpọọ ji ya na-akpọ ịkpọ ji bụ ije appease our God enwe shrine dị na Nkwọ and o jesiri enye echi eji ọbụ ahụ abịaga na Nkwọ market the chief priest na that shrine apụkọchasịgo ụbọchị otu market days Igbo si wee dị wee mụtazie na ọnwa zụta anyị bido nwanne ụnyaahụ Tata was the daughter about climax, where the prince met the daughter about royal banquet. The boy won as above on the palace. I got them. What happened that we were then I go the Angole. And then I absolutely by name. And you are Bobo, you are 119. Many more men, Marina and Isukara Bogaraga, so millions that anyway, I wear my never easy. God bless you for doing that. I can never walk in my wine. On your own, Yareba. The one that I protect, of his name. Representing officially, the Arana of Babalago,
Thank you.
Bravo!
Ndị baịsị nọ n'ọbụ ndị pati aka ọfịsịrị ya. Ama nwoke ya bụrụ nwoke, ama nwaanyị bụrụ nwaanyị. Express, keep going.
mana tata ka Enugu ukwu na-eriji ọhụụ nke Igbo anyị bịa tata ka anyị kelee Chukwu ka o si wee mee anyị kpọọ ji na nkwọ n'udo na ọṅụ Enugu mmanụ mmọnwụ aka n'ijele Ode njinji kacha mmọnwụ bụmọ nyere eyi ego ọ na-esoro mbọ na-ata nri ọya nna anyị mma ọya nna anyị mma ọnụ anyị na-epe ọnụ anyị n'oye
ọ̀dá ya àbọ̀ ọ̀dá ya na nkwọ. Ndị na-achụgharị m n'obodo Enugwu ukwu. Ndị na-achụgharị m n'obodo Enugwu ukwu. O nwere ihe amara. Onye na-eji eji kọnfrensị anya si n'anya na-ese okwu wee cheta ya n'aka Chukwu ọmara ibe. Mba, usie ya ike. Baịbụl kpọrọ ya Trinity, ohu n'ime otu dị ngozi. Ọnwụ Chukwu na ndị a na ka m na-represent. Igwe na-eje ụka. Ka m kọwa ọnụ na onye nwe ọfụma. Nne na nna amụgo m wụrụ Chukwu dị tofute. Tata, ibe a na-abịa n'oyibo mortal spirit ọhịa udo mmadụ. My name is His Royal Highness Chukwu dị n'Igbo Agwụna. Kunaka. Nkume Azoku Ode Njinji mmọnwụ Enugu Ukwu na ụmụ. The ethnic representative of the ancestral spirit of Enugu Superior. The physical embodiment of Ngukabi. The abode of the principle of onye na-agwa ndị mmadụ ebe nso onye ibe na-eme were anya ị na-eme ọna na ji egbe ha maka eze ị na-eji ụka ọrụ bara mbaka ọrụ adebere ọzọ na TB Joshua ilu eju maka Chukwu da abụ ebe ọ gwara ekwe ọrụ ibe na-eme n'ụwa tata na Chukwu na ndị a na-akwadoro mmadụ a na-ebe ata ọhụrụ gọvanọ na-echi eze n'obodo ọ obodo ewepụ ya achịba gọọmenti recognize ya onye gọọmenti wepụta Enugu ka ochie eze a na-echukwu agwọ ya tara nna ya taa adịwa ọgba na-egba nke ajọ nwa mmiri oke osi ya bụ n'ọhịa agbụrụgbarụta nọ na o nwere ajụ njuru mbọta ịkpọrọ chi na Jizọs kpọrọ ụmụazị ya sị ya kedu onye ndị mmadụ si na ndụ gwara John the Baptist gwara agbọ nke nna ọsị ya ụlọ onwe unu kedu onye nwụ wee jụọ ụlọ Enugu Ukwu kedu onye Chukwu dị agwụ na nwụ anyị na-akụ mgbe ọ na-esi mkpụrụ ụda obodo amoosu na-ata akpọ dibịa ka ọ gwụrụ ọgwụ dibịa gbocha ọgwụ egwu egwu amoosu dibịa gbasa amoosu egwu dibịa adịla anyị mma ibe ọma ya akpa anyị eru ibe ọma ya eru anyị aka ibe ọma ya aba anyị akpa ibe ọma ya efu anyị n'olu egwu Chukwu ya enye anyị udo nye anyị okpokpo ndụ na onye niile nye anyị ezigbo nwa ọrụ nwa ụdị efefe amụ nwa echete nna onye nwere nwa na nwa ọrụ nwa ka a na-agba ọzụrụ anyị ncha nwa nwa ha zụwa ya ike ya nye anyị ọzụrụ ya n'ohu n'ohu ihe ọma anyị na-echere mmadụ ihe ọma mekwara anyị onye chere anyị ajị ka Chukwu ego ezi wee dị ọnụ Chukwu ụwa ihe ọ chọrọ eme n'ụwa onye erikwe ya rie nke ọgwọ bụ ọrịa eziokwu
ihe ebe dị ọhụrụ ma na-esi ebe asị onye na-asị asị n'ụwa na-achọ chukwu okwu chukwu tọrọba n'ụwa mmadụ agwụ anyị akọrọ oge ya ga ọchị ka anyị dị aga ihe esigo ya uchi ma ndị arụ n'ọkụ ma ndị eghere eghe agha pati anyị eriri ya anyị ọdụ anyị ma na-arụ onye ezigbo na-arabe anyị ma na-arụ ibe ọbụ ya were okwu okwuche ọdụ ede ekwuru ebere ozi anụ na ọrụ na-ese ekele m unu ọrụ na-ese ekele m unu ọrụ na-ese ekele m unu okwu unu si depụ unu ya esi na ebe obi na-ese ana m ekele unu ama na obere isi edetara aka wee bịa ọ dị mma ka unu si wee bịa ka ọ ya abụ unu mechiri azụ na Lagos na ebe unu si bịa agha agba asịrị kuchi na ege esi na asịrị nwoke esiri ebe ya ege asịrị o nwere onye Enugu na-ekwube jiri ọhụrụ aka o nwere onye Enugu na Lagos mụ na ya bidoro agbata egwu nke ọrụ ọ ya na-agwa ndị mmadụ ha agbakwa n'ebe a ire nna aka ahụ eziokwu na Enugu bụ obodo eze Enugu bụ ọrụ eze agha isi ego abụ a na-ekwe na-ekwusi ike onye mmadụ bụ ewezi ya chere onye Chineke Enugu ya abụchie ozugbo ara na-eji atụ egwu onye mmadụ bụ onye eji ọsọ oge dị gaje gbara aba ọzọ ọnụ gajere onye gwa na o nwere onye echi ezi n'obodo a na-ahọrọ Chukwu dị akwụ na moto uche ya anyị akwanyere eze chiri obodo a for 50 years anyị akwanyere ekwenye n'isi ka o jiri ezi na nana anyị mechaa enyi anyị ka ya mbọsọ ya ahụ nwoke ahụ ọkụkụ ya mbọsọ ya ahụ ọnwụ gọvanọ akpaghara gọvanọ maazị Sọlọ mbọcha otu ọbụla ka ọ ọ ghara ike ịkwado ndị a na mma ndị m onyiri onye ụlọtụ nwa oge onye ọka anyị mma ise anyị mma ise anyị na-ekwu ya kwuo n'eziokwu bọsị bedawara be ndị ekelebe m n'ebe ndị anyị love eze dị na nwa nwanne ịgba ndị eze ezugo ọ ịgba ndị eze ezugo